Hello, Ezomo. Nnukwu mmadụ. Oh, nwa gị nwoke na-ekwu na icheta. Hello, na isi wee gbuo ya ka ọ dị. Na isi wee gbuo ya ata na afọ okwu. Na isi wee gbuo ya ka ọ dị. Ihe m niile na December bụ mmadụ na-abụ. Mmadụ na ụmụ nwaanyị na-abụ ka enidi. Emesigo m arrangement ụmụ nwaanyị na-abụ. Sa atụ na onwere ihe na-eme mme wetara gị ya. Ọkwa efuru life aya na-akụ ya. Aya na-akụ ya. Ihe anyị nọ ya bụ eti okwu ebi okwu. Ime anụrụ m ikwu. Okay, midnight ka eji wee mịa. So what the law and anomia always available. Once somebody Nigeria. The earlier we realize this, the earlier every one of you realizes the better. They never show you say mumu. Okay, kukukurum. Makane cheje enwala nude. Ifechi furu ka o jiri. Ndị mmụọ na ndị egede. Anyị hey, my son. Okay, kukukurum. Nwam no. No. God have Ebarona. Ojenia. Ezomo. Kukukurumo. Hey. Ọ dị egwu. No. Ka ije si dị? Ọ gara ọfụma. Ama m na ọ ga-aga ọfụma. Ọ nwa ikuku ka ịbụ. Ọ nwa ikuku ka ịbụ. Ọ mụnwa na-atụ aka n'igwe mmiri ozobe. Jesu! N'obodo a. Ikuku adịghị ama n'ọnya. Nwa m, ị na-emekwara nye ngwa gị ịbụrụ ntụ ị na-eje ebe ọbụla ị na-eje. Ibunye igwe ị na-eburu ego na-anata. Nwa ikuku. Ị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. Nnọọ. Ebe ọbụla isi weta mmaji. Eze mmụọ. Nwa m. Ihe njibe kịta ịma na ọkwụ onye aka mbata dịka nsi wee gwa gị. Mana agbara m ụzọ wee bịa tata maka na eme ngwa emeghala ọdachi dịka. Ọ ihe mere eme ka ọ bụ. N'ọkụ bifo. Ọkwa ka anyị si wee kpa. Agwa gịnị ga-akpọta mmadụ na-abụ. Ụmụ agbọghọ kpụrụ ala nke nwere ezigbo ala na-agba mmiri. Oyi ga-akpọta mmadụ na-abụ. Ka a ga-eji wee dozie ife. Edozisie ife. Ifuru iji anyị bata na Christmas a. Ịnachi azụ ọ na-asụ pụtụpụtụ. Ife a na-akpụ ya gbara agba aka. Every year ị ga na-emepụta ife. Every year ịlụọ hotel. Every year jee ofufe. Nwoke ka ịbụ. Onye nye obi ọ bụrụ dike. Adịghị ama aka n'ihu ọrụ. Just kpọtara m ụmụ nwaanyị na-abụ. Ayaya. Ihe na makarịala m aka. Were nwaanyị na-enye m okwu eze adịghị. Okwetego. Hey, ọ rejurugo. Nwa m. Eze mmụọ. Oke m gabazie. Gabazie kpọtara nwa na ego. Mmenye gị aja. Ife a bụ ego mmụọ. Nwaanyị ọbụla i nyere ego a, ọ ga-esoro gị. Ejikọ m ego mmenye ụmụ nwaanyị. Ndị mmụọ. Tinye ego ọbụla ị ga-enye nwaanyị. Isi ekwara n'ime ego inye nwaanyị. Nwaanyị ọbụla i nyere ya, ọ ga-esoro gị. Ife a bụ nwaanyị na-abụ. Bụ ego a, kpọtara mfa, a ga-eji ha chụọ aja. Next year, ị ga na-alụpụ họteelụ. Ara agba aka ka ha na-asị ya. Eze mmụọ. Onye aka ndị ekwu maka gị. Ikukukurumo. Njanja. Hey, one. Yes, I don't go. Jesus is Lord. No. Aya kara kabiri nguro. Magana ikuku na ebo kutabia n'ụzọ. Ikuku kurum. Uya kammo egwu atuba fa mmiri. Odogwu. Echaje nwala n'ude. Ihe kwuru ka akara. Jesus is Lord.
Ikuku kuruma. Ayaya. Mona mado. Jesus is Lord. Hogi kuku. Welcome video here. Zeus. Jesus is Lord. Ora nwa gị kpọtara m. Nwa kịtịkpọ ya. Have you ever asked her ikuku before? Ọmụ ikuku na-ebu okwute. Hey! Ikuku. Hey!